ọ bụ ebe a na-ama njakịrị ka a na-ekwu eziokwu maka na asịrị na-agbara onye nwe ya ọsọ ya ka iro dị n'ụlọ ji wee yi agwọ abalị ịmanya ebe isi ya dị isi n'ọdụ gbunwe isikwana n'ọdụ gbunwe mgbe ahụ isi ya tụọ gị maka na ihe na-esi nkapị isi dị ya n'ọkpụkpụ ya ka aka nọdemere ntị ji amata ntị ụra maka na ọ bụ onye nwa mmadụ ya na-egbu ya ntị adịkwa chọba ịlụ nwaanyị ma ọ bụ di ekwekwala ka ọ bụrụ ego gị ka o ji wee kwere gị oge ụfọdụ ọ na-erekwa isi abụọ ọ bụkwa onye jiri enyi kwuo ọnya mazi anụ ọ chọrọ ịmabute ebe ị hụrụ na ọ dị deeply in love ya na enyi ya nwaanyị maọbụ enyi ya nwoke iburu ego batazo ya n'ihu were ego na onyinye nara mkpụrụ obi ya mgbe ọ ga-erejikwa abakwa mbe m ịnọrọ ịjụ onwe gị ọ bụ dị ego m ka onye a ji kwere m ọ bụ gaptit m ọ bụ ọcha ndị ka ọ bụ ogologo m ịhụnanya ekwesịkwa inwe reason ihe ị gajekwa ịhụ n'ime alụmdi na nwunye karịkwara ego na ukwu ọ karịkwara ọcha na ogologo ọ bụ mgbe ụmụaka pụta nwa ka ị ga-ama na alụmdi na nwunye dị ka ngwugwu emere nkechi mgbe ahụ ọ bụ ma ihe lekwasịrị anya wee lụ ka a ga na-akọzi isi gị abakwara n'ọba ekere ede ngwa chere ka m gwọọ gị ụkwụ n'ala enweghị ihe ị ga-emere onye na-ahụghị gị n'anya ka ọ hụ gị n'anya ọhụgodi gị n'anya mana na ọ bụ ihe ị na-emere ya ka o ji hụ gị n'anya ịhụnanya ha agọ nọkọ n'ọtụtụ oge nwechie aka akwa mana imegideziri ihe anyị na-eme ya kwụsị ime mgbe ahụ ka ị ga-ama na ọ bụ onye ji ikuku ewu na-eso ezigbo aha ya bụ Pascal mana ihe eji mara ya n'ogbe bụ apịam ihe ejikwa na-akpọ ya apịam bụ na ihe apịam wee na-amagasị ya ọ na-arara ya ahụ isi n'iro ọ pụta n'iro osi apịam wee a na-akpọzi ya apịam mgbe apịam na-abịara Elishia o nwere onye Elishia hụrụ n'anya ha abụọ na-akpụkpọrị o were ya na onye ahụ bụ onye ga-alụ ya mana onye ahụ adịbeghị redi maka na Elishia toro ogologo ma mma dị ọcha apịam were ego wee nara ya o were onyinye gụrụ mkpụrụ obi ya Elishia na-awe apịam ọ naghịkwa enyi ya nwoke ụbọchị ọ ga-ahụ apịam ozoro ezoro gwa enyi ya nwoke ka ya ga leta nne ya ọ bụ ka enyi ya nwoke ghara ịmata ihe a ka apịam megidere wee lụbatazi Elishia ka nwunye apịam bụ onye na-anaghị anọkọma n'ime ụlọ ọ bụ nwa etu akụ ụmụ nwoke chi chube ya ka mmiri onye ka acha abịa ọ bụ Elishia nwunye apịam onye abịa pụ onye abịa apịam abara ya ka mba rịọ ya ka biko ma dụọ ya ka ọdụ sị ya na ya achọzi ịhụ ndị a na be ya na nwaanyị lụrụ di nwere bandịrị na nwaanyị lụọ di ihe gbasara friendship egbubiela ọ bụ apịam ka a na-emejọ mana ọkwa apịam ga-egoro onyinye tinye aka n'obi ya ga-arịọ ihe apịam ji eme ihe ndị a bụ ka udochi ya ọ chọghị onye na ya na-azọ nwunye ya azọ maka ọ hụrụ ya n'anya mana a na-emere nwaanyị ọ na-emere onye dị ya mma otu ụbọchị apịam esiri na njem ọ gara lọta Elishia nọrọ n'akụkụ ya na-ahịọ ya aka ọ maghị na ogbu opi nwere plan Elishia eme pụọ gaza aka di ya jụọ onye kpọrọ ya ọ sị na ndị ahịa ya di ya gba nkịtị n'oge na-adịghị anya ndị ohi ya wekpute n'ime ụlọ ma ha niile ihu n'ala nwaanyị na-eti egbuo di m ndị ohi ewere mma magbuo nwoke mmadụ nwaanyị ma n'olu ma n'obi ma n'afọ etu a ka apịam si wee ghọọ onye nwụrụ anwụ ndị ohi emecha pụọ n'ezi gbali egbe elu tupu ha pụọ ebughị apịam anwụọla ozi a wee kpọrụọ n'obodo enyi nwoke apịam asị mba na agha riri dike n'aka onye ụlọ dị ya na ya ga-ahụ isi ọchụ a ọ gaa n'ụlọ ndị uwe ojii mee entrị ndị uwe ojii wee tinye anya na mmiri wee na-achọ etu mmiri si wee banye n'opi ụgbọgụrụ abịa n'ime ụlọ jụọ madam agọọ akpọpụta med jụọ ya med were kpochasị iko anya ya wee taa nke anya nkịta wee gwa ndị uwe ojii na anyị nọ na tọiletị oge madam gara aza kọọ wee sị ha bịa nwana di ya nọ ya na ha bịa na ya demere mma n'isi ụzọ na ha were ya ma gbuo ya ịgba na ha abanye ahụ nke mma ọzọ ji abanye ahụ na ọ bụ mma ahụ eji ebere ya ahịhịa bụ ihe ga-ebu ya ahụ mgbe med nọ n'ihe ọ dị chọkt etu Elishia na apịam si atọ ị gaghị ama na ọ ga-eme ya ihe ọjọọ dị etu a oge med na-ekwu ihe madam na-asị mụnwa na-ele med anya ka med kwụsị ikwu ọ na-etretin med ndị uwe ojii were jụọ nwaanyị nwere onye kpọrọ nwaanyị asịchaa eweta ekwentị ọ delitere nọmba ọ kpọrọ ewegazie na netwọk wepụta okwu ikpeazụ ọ kpọrọ tupu egbuo di ya ewee nụ ihe niile ha niile kpara o wepụrụ na agha ahụ riri dike n'aka onye ụlọ di ya n'eziokwu ọ bụrụ ya na enyi ya nwoke bụ ihe kpara ya bụ nkata ka ha gbuo apịam kpakọrọ ego ya ka ha gbuo apịam were ihe ya niile ọnwa abụọ eji lụbata nwaanyị a ọsịsị ji edenye aha ya na joint akaụntụ na-ajụgasị nwoke ebe prọpati ya dịsị agadenyesị aha nwaanyị n'ebe akaụntụ nwoke dịgasị mee ya ọ bụ na nke nwoke wepụta nke nwaanyị ga-ewepụta nwaanyị achọzie ka ọ kpakọrọ ego ya kpọpụ enyi ya nwoke obodo oyibo ka a na-akpakpanwa mana ego ahụ bụzi n'ụlọ nga ka a ya nọrọ ya maka na onye gburu ọchụ a ga-ekpe n'onye ikpe ọchụ etu aka esi wee kpee enyi ya nwoke na ndị soro bụ ije ahụ ikpe ọchụ nwaanyị ahụ dem ihu eluigwe gee m ntị ebe ị na-ahụghị n'anya ka ihe iji wee lụọ ya enwekwa ka mmiri si wee zuo asị na ala agaghị ama anaghị ekpu afọ ime aka ma amaghị ya n'izu a ga-ama ya n'ọnwa ahụzi ihe ị na-aghọ maka onye ji abalị eme njọ ka echi na chi agaghị abụ ọ mgbe chi bọọ anya ma anya ahụzuo gị mana nwaanyị lụọ di ya mara oke mana ndị na-achọta ya na ndị na-agaghị achọta ya ọ bụrụ na ịhụ nwoke ahụ n'anya jiri oge gwa ya na ị gaghị alụ ihe dịkwa na alụmdi na nwunye karịkwara mana nke kakwa nke bụ onye iro gbara mmadụ okirikiri bụ onye abụ nke na-emete ya ihe ahakwana onwe gị gbele ntị adịkwa ya gazie